Obi Igbo ekenekwa m ọzọ were onye mmalụ mmanwụ ọka bụ Maazị UC na-ekwu. Asị ka m were ohere wee kene ndị niile nyere m ezigbote nkwado pụrụ iche. Aga m agụ ole wee hala onye ọfọ na-agọrọ ụnụ tata, ọ ga-adịrị ụnụ na mma n'Eke, dịkwaziere ụnụ mma n'Oye, dịkwaziere ụnụ mma n'Afọ, dịkwaziere ụnụ mma na Nkwọ. Ahịa na-anọ ụbọchị na-anaghị nweba anyị Igbo jiri ibu. A sị na ọ chọrọ nke ọ ga-eme ụnụ ọdachi ekwene. Onye isi ụnụ na-awa aja na were nke eshiri. A sị na mbọchị ihe ike ga-eme n'ezi ọkpa ma mpụ n'iro. Ọmụmụ ebu ngwu na mara na mma gara ya nkọ. Onye ọbụla fụrụ ụnụ cheta ihe mere nwa ya ka ihe mere nwa ya mee ya. Ana m agụ n'ọfọ si na ụnụ jewe eje unu ga-eru, ụnụ anaba na unu ga-eru. A sị na Chukwu okike ga-eburu unu ụzọ kpere ụnụ azụ. A sị na ahọ 2025 a na ọ ga-amara ụnụ niile ma mma. Ndị na-azụ ahịa, ndị ọrụ aka, ndị ọrụ oyibo. A sị m ka ihe na onye ọbụla na-eme bụ ezi ihe na-agaziere ya. Ọ bụ ife mkpe na-ekpere, ọ bụ ihe nga n'ọfọ si na ọ ga-ere maka na ọ ga-abụ okwu ekwuchi anwụ iyi n'aha Chukwu na ndị ana. Nwanne m, ọ bụrụ na ị na-eje ụka ikwere m eme, ọ bụrụ na ị na-eme ọdịnala ikwere m ise ka o nwee ike ịgazi. Ọ ka bụ Maazị isi nwanne m na-esonyesiri m ike n'ihe ọbụla m na-eme, ọ kachasị na ma YouTube page. Ọtụtụ ihe ejije dị iche iche nke nne gị were ruo na YouTube. Nwanne m jegodi ebe a ka ị were godi anya gị gbara onwe gị ihe ekeresimesi, maka na nke ikpeazụ anyị si na onye lụ ụka ọfụ n'anya, onye ju ogwugwe ọnwụala udo, onye jikwa na ọma ṅụ ya aṅụ ọkpọ 2025 a anyị ga-agba ya agba. Ana m asị unu jisi ike. The land of rising sun ga-agọzi unu, ana ndị gboo ana Igbo ga-afụ unu n'anya. Ọ ga-emere unu amara, ọ ga-emepere unu ụzọ n'ebe ụzọ na-adịrọ. Ana m ekwu sị, onye afụrụ taa anyị ga-afụ ya echi. Onye afụrụ taa sifụkwa ya echi. Onye afụrụ taa sifụkwa ya echi. Ọ bụ ihe mkpere, ọ bụ ihe ngọrọ n'aha Chukwu na ahịa na-anọ na ụbọchị na-anọ anyị nweba anyị Igbo jiri ebiri. Eke, Oye, Afọ na Nkwọ ka m gọrọ ka ọ lere. Ise. Ọ na-afụgo na anyị apanigo iche. Were unu wee mara mmanwụ maka na oke efi adịghị ezo n'ata. Ihe anyị maka anyị na-akọwa nke anyị amarọ anyị ama nkọwakwanụ ya. Nwanne m asị m gbaba mbọ rụọ anọ onwe gị na 2025 a. Ihe ọbụla imete ha ọfụma na 2024 rụọ anọ onwe gị ka ị nwee ike inwe ya achieve na nke dị mma ka o nwee ike ịgazi. Aka mbụ nwanne gị bụ Maazị isi ọ nụrụ ka a ibe ya. Ndewo.